about to start Igbo Class World. This is Igbo Anyị Abia. Join us. We are the promoter of Igbo language. We are educator. We are motivator. We are about to rescue the dying Igbo language. Join us by subscribing to our YouTube channel. Kedafia. Igbo Anyị Abia. Twitter. Igbo Anyị Abia. Instagram. Igbo Anyị Abia. Biafra has come. Amen. Amen. Taa, anyị ga-agụ 100 dogs. Anyị ga-agụcha akwụkwọ ọbụla ibu. O buka. Mana anyị ga-agụchazi ya taa. Ofe obele ka anyị gụcha anya. Ọ maka dogs. Ka ihe bụ dog n'Igbo? Nkịta. Yes. Please invite others. Invite your wife, your children. Sit behind them. Point finger at us. Tell them to listen attentively. We are speaking English to start for the benefit of our people, our men and women who marry to non-Igbo. Many of our men marry to non-Igbo, and many of our women, they marry to non-Igbo, and all of them are welcome. All of them are Igbos. They have to learn. Many of our children and adults, they don't know how to speak our language. That's what we are trying hard to see, that our language is excelling, so that it will not vanish in the surface of the earth, because it is worrisome and very sad that it was listed among the languages that is in danger of going extinct. What are we doing about it? We can't fold our hands and watch our language fade away. We are going to battle and rescue and halt the ugly trend of parents, Igbo parents, speaking only English language to their children. Who is to blame? Igbo parents, and they don't know that we have made a lot of mistakes. Time to correct it. Sometimes we don't know what we are doing, but if someone call your attention, you have to listen, because asikwana gini ndu dikwanu na ntị onye agwala nyano. Join ya na anyị, kwado na anyị, mee ka anyị gaba n'iru. Anyị na-achọ ibido Igbo World Class na Zoom, maka na asikwana nkwado ka na onye kpọrọ oku afụrụ onye akpọrọ. Onye ahụ ga-ejikwa nwayọọ baa n'ụlọ. Onye sichara ite afụrụ onye li n'ọkpọ ụlọ olili, sijuo nri ite afụrụ ndị lili ọkwa ụnụ ma na alụ emego onye ahụ. Alụ mekwala onye ahụ, maka nri ya ga-adọlụ, onwere onye ga-eli. Nya ka anyị na-ayọ unu dododo unu gbazitere na Igbo Anyị Abịa. Anyị nọ ebe niile. Ndewonu, gwanụpa ndewonu. Ndewonu. Daalụnụ. Wonu Jeni. Meni. Weta akwụkwọ 100 dogs ahụ ka anyị mara ebe anyị kwụsị, ka anyị gụtọpụ ya, ka anyị baa ebe ọzọ. 100 dogs. Ka ihe bụ 100 n'Igbo? Oke nwa, ka ihe bụ 100 n'Igbo? Agịdịgba nwa, ka ihe bụ 100 n'Igbo? Papa nnekwu, ka ihe bụ 100 n'Igbo? Kwuo narị. Kwuo narị. Kwuo n'aka, kwuo n'aka. Ndewonu, unu kwutelie, daalụ. Ụmụaka abụ ezigbo nwa, pa na-ege ntị. Unu ya agwa ụmụ unu pa bịa nso. Ọ bụ ọkwaso ịkụzi asụsụ. Anyị ya akụzi ma kọlcha anyị, ejirimara anyị, ka anyị si eme, ka ihe wee na-adị mma. Anyị ga na-akụzikwa ya ebe a. Chelini ka m kwuo, neeni nkịta dị iche iche. Nke bụ wonder dog. Ka ihe bụ wonder n'Igbo? Onwe onye mmadụ? Wonder. What is wonder in Igbo language? Isi gịnị? Uche. Uche. Uche mba ọ bụrụ ya. Wonder nya ihe ntụmadị. Kwuo na ihe ntụmadị. Wonderful nya ihe ịtụnanya. Kwuo na ihe ịtụnanya. Under. Kedu onye ma ihe bụ under n'Igbo? Kedu onye mụ ya? Ihe dị Adaobi kwutelie kwuolu na ya ka o si okpulu. Under okpulu
ngwa kedu ihe bụ tie ka njụ ọgụ nke onye ekwukweni onye ekwunie ka ihe bụ dry n'Igbo dry dog ngwa kwuo onye ka ihe bụ dry kwụsie n'ike okwutekweli ewe amakwa m na ọ ga-ekwute kwụrụ aka papa nnekwu kedu ihe bụ dry n'Igbo kwụsie n'ike ịgba nkụ kwụ n'aka kpam ihe a ngwa onye ga-aza nke ekike abụ oke nwa very scared of thunder. Yeah, very scared. Ka ị bụ scared? Ịtụ egwu kwụsie n'ike. Kwụọ na oke nwa aka ma o kwutelie unu na-eme ọfụma. Amụtakwa m ụmụazị nwere ọgụgụ isi bụ intelligent unu na-eme ọfụma. Daalụ chelinu ka m kwuo Adaobi ka anyị ajụ nke a. Kedu ihe bụ thunder nke kara aka onye zatara ya nwa na igbu ya akaga aka ngwa kedu ihe bụ thunder ịmalịa papa nnekwuru ọfụ m aka na ntị papa thunder onye malịa anya kwuo ọsọnụ o nwere abalị Igbo egbe n'igwe kwuo na egbe n'igwe thunder egbe n'igwe ndị Igbo ndị ọma na-ege anyị ntị Igbo anyị abịa ihe omena Igbo egbe n'igwe gwa ya friend ndị ada anụ Igbo nwunye gị ịnụta abụrụ onye Igbo di gị ịnụ abụrụ onye bịa thunder in Igbo language is egbe n'igwe kwuo na egbe n'igwe nke bụ shy ntụ egwu mba ọ bụ ọkwa ịtụ egwu o yiri ntụ egwu mana ọ bụchara ya kwuo na ọfụma shy bụ gịnị n'Igbo na ime ifele kwuo na ime ifele onye ahụ adịrọ bold enough onye ahụ ama mma ga-akpụ ya na ọ maghị ihe ọ na-eme nke bụ cute ka ihe bụ cute n'Igbo yes ọ dịkwa ka amazịkwa m yes agụrụ ya cute ihe mara mma na onye kpụ nkịta na-aga ọ kpụ nkịta ya na-aga ọ si nọ hunt dog bụ nkịta eji achụ nta kwuo na nkịta eji achụ nta nekwa onye nwe ya maka ọkpụ ya na-aga ọ bụzikwa onye na-eje nchụnta kwadocha ọfụma gbachaa akpụ ụkwụ mara mma canvas kedu kọlọ akpụ ụkwụ ya na-acha red bụ gịnị n'Igbo kedu brown bụ gịnị n'Igbo kedu kọlọ yes osisi kpọrọ nkụ brown osisi kpọrọ nkụ kwuo na Adaobi aka o kwutelie kwuo na aka papa Obinna chee ka ajụọ wepụrụ aka na mma na onye anyị ajụ bụ Obinna ajụcha anya ajụọ gị kedu ihe bụ akwụkwọ green ụlọ akwụkwọ na nwa ihe n'isi ka o bebe akwa onye kwuru ya kedu ihe nọkwa ebe tere aka ka eziri imelie ndo agịdịgba ụmụ ibezi na akwa ndo si ando kezi ihe imeri nwa anụnwa maka ịnọ ebe tere aka kezi ihe imeri nwa anụnwa ahụtara m ịma na nwa a na-edereke imecha anya were iwe mmebe nwa anụnwa ịma na ụwa na-enene anyị iburu ụwa na-enene anyị esi na unu na-ebe akwa ndị onye na-ama mma ngwa mechizie ọnụ papa nna ochie siniando tie ka m vichie ya anya
ụwa na-enene anyị asị na ụmụazị na-ebe akwa ndị mba akwa dụrọ mma na fim mba akwa dụrọ mma na fim. Time to end fake life and pretense life. Onyanwa anyị bụ gịnị? Igbo language police. Papa na-ekwu n'ọlụ papa. Igbo language police. Anyị ya akaba arụ na-ewepụchie oyibo nya ịma na okwu Igbo ezuru ezu mana anyị ya akaba arụ na-ewepụ oyibo ihe ewebetegodi onwe ike ọdị obele amazi yes na onwere okwu Igbo like computer like cotton. Anyị amara ihe bụ cotton n'Igbo. Onwe ụmụ ihe anyị ama akwa n'Igbo che ịmago nya ịbịa ịkaba arụ and anyị ga-akaba arụ na-asụkwa Central Igbo odo anyị bụ ndị Ọka mana anọkatakwa Ọka ga-adabata na ya. Anyị ga-akaba arụ na-asụ Igbo onye ọbụla ga-aghọta ma onye Anambra ma Imo ma Ebonyi ma Abịa. Anyị ga-akaba arụ na-asụ ya Igbo asị nọ Igbo Owerri n'ọnya bụ Central Igbo mana ka o si na-edi unu were anyị ka unu si fụ anyị. Daalụ ngwa ka anyị na-agakwa n'iru. Ngwa kedu chelitele Ebube Chukwu na-enye green. Ke ihe bụ green n'Igbo? Akwụkwọ ndụ. Kwuo na akwụkwọ ndụ. Kwuo na aka ihe nke na-agala Ebube gị ya aza nka. Kedu ihe bụ white n'Igbo? White ịmara ya isi na ịmara onye mụ ya aza ị na-eche onye maara ya. White kwuo na ọcha. Kwuo na ọcha. Ke ihe bụ round n'Igbo? Round. Yes, rapụrụ na Ebube ka okwu. Chelike Ebube kwu. Ebube ke ihe bụ round n'Igbo? Yes, okilikili o kwuteli o nwekwara afọ ọzọ a na-akpọ gburugburu. Kwuo na onwe unu aka. Kwuo na onwe kpam iyo unu na-ekwutie. O gosi na unu na-ege ntị n'ihe na-akụzi unu na-amụta ya. Daalụ ọ dịkwa ka ọgwụgo. Akwụkwọ agwụgo. Nke ezi ọ sị which dog is yours? Which dog is yours? Ke nke unu ya ahọrọ nya asị unu rọba nkịta dị iche iche ụmụ ụdị dị iche iche zukọrọ m nke unu ga-arọrọ. Unu aghara azụ jinu nwayọ. Papa nnekwu unu ga-arapụrụ papa nnekwu. Papa nnekwu awegolu nke nwa gị iyori onu. O yi iyori onu na-enye ọ rọtakwa nke mma. Bịa papa nnekwu rọlụ agịdịgba nwa rọlụ ke nke ịrọta. Nke edozi ka agụ owulu ọ dị ka lion ma ọ bụrụ ya. Onye ka Ebube Chukwu ọ rọtakwa nke dị mma. Ke nke ịchọ Obinna welini nke ka anyị mechie akwụkwọ nke anyị gụọ ọzọ. Zukọ na anyị lụọ ya aka. O nwere ibe ọ na-arụ rapụzi anyị ya ka anyị mechie nke. Nkịta ndụ ha na-atụ wọtụ ha na-egwuri egwu ha na-ata gịnị? Ke ihe ha na-ata iwe ọkpụkpụ ka nkịta na-ata. Nkịta na-alaiki ọkpụkpụ. Ngwa wetezie ọrụ akụkọ iro ka anyị ga-akọzi n'ọkụ ya ka anyị kọọ akụkọ iro. O nwere ofu mbọsị kwuonụ mbọsị wee luo. O nwere akụkọ mma akọọlụ unu ka obi dị anyị mma. O nwere ofu mbọsị mbe agụụ wee gụọ n'obodo ụmụ anụmanụ nya ewee sizie na ya atụkọ ego ka esie nri ka ebute ka elikọ nri ọnụ. Ewee kpọọ ofu onye nwere ego wee kpọzie olili wee sị ụmụ anụmanụ bịa ka elie nri elichezie nri.
at least ka agụụ benete ka mmadụ ghara ịda nwụọ. O sichezie nri ahụ wee kpọọ ụmụ anụmanụ sifa bịaba. Mbe wee were aghụghọ wee si na anyị ga-abụ n'afa wee gaba. Onye ọbụla bụ afa nya afa gaa na-eme afọ otutu onye nsi aza ijele nze ịma na afa mbụ chelicheli ịma na afa mbụ ya Nneka Igwe na-agụ unu niile bụkwa Adaobi like nnaazụ ijele nze papa nnekwu a na-aza pa nnekwu oke nwa a na-aza oke nwa Adaobi a na-aza ma nnekwu maọbụ Adaugonze so asị ka abụbakwa afa onye ọbụla bụcha afịa wee si na onye ọbụla na-ekwu ọsa si na ọ bụ ọsa uze si na ọ bụ uze nkịta si na ọ bụ nkịta wepụ ya aka n'ọnụ kezi oke ekwuru m maka gị Ebubechukwu afịa bụ gịnị kpumitela Adaobi so papa Ebubechukwu bụ gịnị agịdịgba nwa so mbe wee necha anya wee si ịchọ nna ngwa kpumigeli ọ sị na ọ chọ nna n'ipeke ịnọla na ya rapụtakwa n'anya o ipekekwe ịma na ipeke dobe aka ya rapụkwa gị anya ipekekwe papa nnekwu kpumigeli Ebubechukwu kpumige na obele oke nwa kpumige kpumige ebe oke nwa Adaobi ọ bụrụ ogo ga-ekpumige maka a na-akọ ọtụziri ahụ kpụkọta na oche ọnụ so ihe na-akọrọ unu bụ maka na mbe dị aghụghọ mbe wee si na afịa bụ okpumigego mbe wee si na afịa bụ unu niile ewelu ebe a ga-eri nri n'ime ihe mbe ebupụta nri mbe wee si were aka gị debe n'ala agịgba nwa ebupụtazie nri ka elibe mbe wee binye ọtọ wee si biko kedu onye unu butere nri osi ya unu niile mbe wee tie si n'ọnya ọkwa gwara unu na-apa mba unu niile unu dum unu niile mbe wee ndị ọzọ wee kwọcha aka feli ezi nri na-enene mbe wee lilide nliliche esi ya ṅụọ mmiri taa anụ ndị ọzọ wee kwụrụ ndị ọzọ wee kwụrụ agụ nabazia oluo ka a na-anazi n'ụzọ ndị ọzọ wee bido wee kụba mbe ihe wee kụbịa urutu mkpu kụbịa kụchicha anya wee bunye enyi elu wee tụgbuo enye n'ikpo okwute mbe wee kuliko kụọ pịapịa oluzie ọnọla ebe ahụ na-ebe akwa ọnọziali na-ebe akwa ejune wee gata wee ihe ọnya wee si anya nyeli aka ejune wee tụtụkọcha nkwuli nkuye wee pịachie nye ya bụzi na azụ ejune na-adụchazi ịmago ọ na-adụchazi mbe azụ eju ibutelie pachis o nwechazie pachis ka ebe bụ pachis ama mgbakwunye ọ dụchazie ije nke onwezie azụ mbe enwezie ka ele mbe enwezie ka ele ga-azụ ya niile adụchazie rọf nya bụ ije nkịta na-eje ka ọbọgwụ na-eje ije nya azụ mbe na-ekwenyi ka ọbọgwụ na-eje ije nkịta na-eje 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 ka ọbọgwụ na-eje ngwa ndị mmadụ niile ya accept onye ka ọ bido na ka ọ bịa na vidio anyị ọsịkwana gị na wechọ ibe ha na-ele ụgọdụ inu m aka n'akụkọ iro nkọrọ unu kụpụrụ unu m aka n'ike
mgbabosi ọzọ anyị kọkwala unu ọzọ one after the other till mbọsị anyị ya abịazi wee bidozie na Zoom a na-akpakọrịtazi ụka a na-eje abịbịdị a na-agụ otu abụọ a na-agụ ụda ume mgbochi ume ọ bụrụ sọ na mma gị mụrụ ya anụ bụ na ọ gbanigo mba ọ ya asụkwu ya asụ onye nụrụ anụ nwere half mark ya bụrụ pass anyị afụnụrụ onye gịnị onye England amara asụ gịnị oyibo anyị afụnụrụ onye China amara asụ Chinese anyị afụnụrụ onye gịnị Italy amara asụ gịnị anyị afụnụrụ onye Spain amara asụ gịnị Spanish anyị afụnụrụ onye America amara asụ eme onyanwa sọsọ ndị Igbo bụ agụkata agba anyị enweta ọtụtụ mmadụ imilikiti ndị Igbo amara asụ Igbo ọ bụkwasị ụmụaka ma ndị nne ma ndị nna Igbo amara asụ Igbo o wee bụrụ ihe jọgburu onwe wee sigbuo nkakwa anyị wee zọọ banana wee fee n'isi wee si na anyị ga-eme ka ihe ndị a kwụsị na ọ bụrụ ihe mara mma maka gịnị anyị afụnụrụ onye nkụzi amara agụ ebi isi ọnọdụ isi na ịbụ onye Igbo ịmara asụ Igbo ịbụ onye Igbo ka ị bụrụ onye Igbo ajụjụ aza anya n'ime onwe gị onye Igbo amara asụ Igbo anyị akpụ ya onye Igbo amakwanụ m unu zaa anya n'ime onwe unu ọnọdụ ka onye nkụzi amara ebi isi na ịbụ onye nkụzi amara ebi isi o nwere mgbe anyị na-agụ ya Latin na Catholic Church Latin anyị na-asụ ABCD onye nkụzi ma ọ mara ebi isi abịa anyị na-agụ unu afụnụgo onye nkụzi na-amara ebi isi unu afụnụgo onye nkụzi na-amara ebi isi unu afụnụgo onye nkụzi na-amara ebi isi ọnwa zuo akwụọ n'ụgwọ ya unu afụnụgo onye nkụzi na-amara ebi isi unu afụnụgo onye nkụzi na-amara ebi isi unu afụnụgo onye nkụzi na-amara 1 2 3 unu afụnụgo onye nkụzi na-amara 1 2 3 ọnwa zuo akwụ onye ụgwọ ya unu afụnụgo onye nkụzi na-amara 1 2 3 onye ahụ ka ọ dụkwa n'Igbo ịhụrụ na ọ tọkwara amụ distin tọrọ amụ onye nkụzi amara ABCD mana ọnwa zuo akwụ onye ụgwọ onye ahụ ka ọ dụkwa ndị Igbo the same thing o nwere ihe dị iche onye Igbo amara asụ Igbo ọnọdụ ka onye nkụzi na-amara ebi isi onye nkụzi na-amara ebi isi o nwere ka ọ dị o nwekwa enyi ka ele gị ka anyị kwụsị ya ka anyị kọrekt ya anyị apụtago Igbo anyị abịa ihe omini bụ Igbo here we come here gịnị we come no going back anyị apụtago ọkwa anyị ji bụ Igbo egwuri egwu mba anyị ya asụbazi Igbo ngwagụbanụ ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Biafra na-ewuzi ọ masịkwa gị meghelibe Biafra na-ewuzi ọ masịkwa gị meghelibe Biafra na-ewuzi kwụọ n'aka papa nnekwu ka Adaobi gụọla anyị akwụkwọ Igbo Adaobi salite akwụkwọ ka ị gụọla anyị ya ka anyị ji agụ abịdị Igbo ịma na anyị si na anyị ya na-agụ ya kwa mbọsị mana gụzie sọsọ anyị cheli na Adaobi na ihe wepụ aka ihe Adaobi kwuru nnukwu onye so wepụ na aka isi nke abụọ mgbochi ume mgbochi ume ndị nke mba gụọ nke Adaobi gụọ nke ada dara ada ọzọ jọrọ njọ I
Isha dị ntakịrị. Isha dị ntakịrị. Na-ekwukwa na ihe Adaobi na-ekwu. Usu bụ anụ mfe. Usu bụ anụ mfe. Ibe siri ike. Ibe siri ike. Obi toro ogologo. Obi toro ogologo. Ndụ papa Uju buru ibu. Uju buru ibu. Kwụọ n'aka ọ gụchaghị ya. Ndị Igbo na-afụ ka anyị na-amụ abụ ịdị Igbo kwa mbọchị. Lapịa na ihe adọka akwụkwọ ma ndị ịdọka anya ihe emeli ọda esi n'ala Igbo wee tụọ ọda si weta akwụkwọ ọdọka anya ya afụ akwụkwọ chelini ka m kwuo okwu. Ihe m na-ekwu bụ na abụ ịdị Igbo o nyere aka maka na anyị na-agụ ya kwa mbọchị. Onye matalia ọ ya amagụ agụ dee kwukwe okwu Igbo ya bụ anyị ya na-agụ ya na-apụta kwa mbọchị ọbụla ma ọ kwuo elekere 7 nke mgbede anyị na-apụta ganye na anyị ebido wee kụziwezie ya akụzi. Anyị na-eme ka amata nke ndị oyibo na-akpọ awareness unu wee nye aka wee tụsaa ozi a shie anya wee gwa ndị amara akapa mata maka onwe ndị amara unu kaba arụ mee kapa mata si ya na onwe ihe na-ewuzikwe na Igbo na-ewuzi na onwe ebe ọ na-afịọtụ a na-akpọ Igbo anyị abịa. Biko unu jee na YouTube anyị ka unu sọskraịbụ ọla anyị maka onwe mgbe ọ ya eluzi agabakwa dị ya na Zoom Facebook waba anyị agabakwa anyị afọkwa ndị na-asọskraịbụ ya anyị na-enenekwa anyị afụrọ anyị na-asị ka ezi unu ihe anyị na-eme ọmasịzikwa unu ka ọ na-ọmasịrị unu na unu apịa zụkwara azụ bụ ndị bịara apịa na ọzụrụ azụ bụ ndị bịara apịa. So onye sikwe ndị esike onye lili ndị elikekwa maka onye sicha ọdọlụ ọ bụrụgodị onye na-esi họteelụ onye onweghị onye bịago alụ emegokwa onye ahụ ọ bụrụ onye kpọrọ olili ọkpọcha ka ihe na-emezi ọ na-ekwu okwu onye ka iji gaa na-ejidezi aka n'ọnụ ijidezinye aka n'ọnụ. Ngwa kwụọ nna Adaobi aka. Kịta anyị ga-ekwuzi afọ ihe n'Igbo ihe dị iche iche afịa mgbapụta ihe unu gwa m ihe ọ bụ n'Igbo unu kwuo onye mma m unu kwutekwelie. Ngwa kedu afọ ihe a n'Igbo? Kwụọ n'aka tara kedu afọ ihe n'Igbo? Kwụọnụ mvọ kwụọ n'aka ngwa tara kedu mmiri wọta mmiri kwụọ n'aka ngwa tara akpa ịmara men unu ga mma na-azụzi ofu onye now Adaobi kwuo nke m na-ewepụta Adaobi ga-ekwu tara Adaobi ama akwụ ya nke nwa gwara ya ichezoli etu ibugo na onye ka m jisi ka ekwuwe ofu kwuolu na oke nwa aka ngwa onye ga-ekwu nke bụ oke nwa tara ka ihe bụ ọkwa nsị ụlọ ekwuru eke oke nwa kwude krim ude kwụọ n'aka agịrịgba nwa ọzọ na-abịalị tara kedu afịa ị na-agwazi ịgwazi ya kedu afịa n'Igbo? Mvọ papa nnekwu kwuo mbọ kwụọ n'aka ngwa Adaobi nke na-abịalị ọ na-abịalị tara kwụọ nna Adaobi aka na unu emene jelos onye zata ihu kwuo aka ngwa nekwa ọ na-abịakwalị gị oke nwa ihe ada nke ihe adị ya maka ịmara ihe n'Igbo. Ngwa tara kedu afịa?
tara oke nwa were aka bie n'anya ozugbo ebe bụ na nna ya weta iwe tara ọrụ onye Igbo ka ịbụ n'olite elu biko ịbụ onye Hausa ịsụọ ngili Igbo mmeghe arrest na ịmara na mbụ Igbo polisi ịsụọ ngili Igbo mmeghe arrest yes onye ya aza ọkwa ngwa Sara kedu osi na ọmara ya agịdịgba nwa kedu afọ ire n'Igbo ọka papa nnekwu kedu afọ ihe a n'Igbo ọka kụọ n'aka kụpụ n'aka n'ike ụmụ na-aza ya Adaobi nke ga-abịa ihe adị ya ama m na ihe adị ya ị mara iwe Sara kwugharị ọzọ yes o kwutekweli ya nkụcha hiti na-eme mmadụ ire bụ fan obere hand fan igbu anya a na-achaji ịchajicha anya igbu anya iwelie na-aga na kwụọ na-Adaobi aka kwụọ aka a na-achaji kedu ihe ọzọ oke mmụọ ọzọ na-abịalị ga-achọkwa m mkpesa ọzọzi mkpesa ịma na mkpesa adụrọ mma ọ naghị adụ mma enwekwere akwa ọ bụ unu maara ya yes okwu ntabi ile wale na akwa ma okwu ntabi ile nwaanyị na-akwa akwa ọkụkụ gị yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu chelita nkwuchezi nkwụ onye ọsọ kwuonu nwaanyị na-akwa akwa ị na-akwa akwa n'ọkụkụ gị yiri akwa n'elu akwa akwala akwa dị n'elu akwa ngwakwuo na ọsọ ugboro ite ngwakwuo na esi ito nwaanyị na-akwa akwa ị na-akwa akwa n'ọkụkụ gị yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa nwaanyị na-akwa akwa n'ọkụkụ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa oke nwa kwuo onye nwaanyị na-akwa akwa ị na-akwa aka na akwụghị ihe na-agwawo n'elu akwa ịkwara akwa papa agịdịgba nwa kwuo nwaanyị na-akwa akwa papa nnekwu kwuo nwaanyị na-akwa akwa ị na-akwa akwa n'ọkụkụ gị yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu akwa yes anyị ekwuchego ire agwụgokwa na-egosi ọgwụgo ọgwụgo ngwa kwuonụ egwu kezi nke tata nwanne m kwụsịrị ọka ụmụ ọkụkụ wee ga-atụlisi anya ọ ga-aba mba ma ọ bata ọ ga-achụpụ ọkụkọ na-alaiki ọka nwanne m wee jee kụcha ọka ụmụ ọkụkọ wee bịa tụlite anya o wee meta na-aba mba na-achụpụzi n'ịba ọkụkụ shu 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 ọkụkụ shu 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 ọkụkụ shu shu shu
kwụọ n'aka kwụọ n'aka ngwa anyị emechego ngwanụ anyị emechego ka kpụbazie anyị ka ezi egwu mmechi anyị na-agụ anyị anabago ewo anyị anabago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị anabago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị anabago kwenye ọzọ anyị anabago ewo anyị anabago anyị anabago ewo anyị anabago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga n'obodo ndị ọcha. Greetings from London. Anyị nọbe ndị ọcha na-akpa nganga onwe anyị juru anyị afọ ihe iji ya tụọ gị n'anya ihe iji ya ju gị afọ asụsụ anyị juru anyị afọ proudly Igbos ebe ọbụla anyị nọ anyị na-asụ ya unu bidokweni sụba onye ọbụla bido sụbala ụmụ ya ka Igbo ghara ifu ka anyị wee zọta Igbo anyị na-anwụnyu anya pii onwekwa onye na-anara anyị ya na anyị nwa were ihe anyị na-etufu mgbe anyị tufuchezilie ndị China awaga anya je na-amụ Igbo afọ m ka ndị China jee na-amụ Igbo wee sizie na ebe Igbo na-anwụzi anwụ ka famụzie anya wee chebili anyị mgbe ọ nwụchazi ife abịa na anyị ego wee kụziela anyị Igbo amamonye anyị akọzili nke ahụ ma ụdị ihe ahụ mee anyị wee sị gịnị ọma mmenata ngwasịnị ka emesịanụ sifa ka ọ dị mbọsị ọzọ mbọsị ka ọ dị mbọsị nta ka anyị chụọ n'Owere kwuonụ ka ọ dị mbọsị nta ka anyị chụọ n'Owere nchi ka ọ dị n'ike nwe amara ọbịa ka ịma nke a ịma nke ọzọ onye irefuru m kụja apa mapara mapara maka ọjọ anyị ebi maka ọjọ anyị ebi kụọ na aka kụọ na aka ka ịma nke a nke ọzọ onye ọbụla ihe ịma nke ịma na nke ọzọ so talenti enye gị were na eme ihe maka nke onye ji mee nke ịma eme ọfụma ọ bụrụ ihe onye ama eme ka onye ama so anyị na-agwa ndị Igbo ụfọdụ nwekwa dị passion ka papụta ka anyị lie nne na-akụzie ka ọ wee zuo oke maka ofu onye na-akụzi ọma nzukọ oke ngwa kpondo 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 anyị ga-elikwe nri akpụ tata ngwa Adaobi ji gbanyụọ onye jekwanekwa Adaobi ga-eje maka gịnị ịchọ mmụọ elu tebụl na ọchọ mmụọ elu tebụl si ya ka gbanyụọ